It's Abama on the beat. Asino jalgo, eko yando, asino jalgo, eko bendo, boyo, asino mano jalgo, asino mano, yo ke fi me, eko bendo, enu way, abala way ji se ko yefe, alo sigada, je wala wo, hey, baba. I can't follow you, because when I'm feeling good, when there's a strong, I don't want to go. What do you have for what you're being I was sad, I might get walk, and if we don't, I can't take more than the other. I was in a so for the local, yeah, when you're about an okay, now look at what I went. When they get in okay, was it good as you know, whatever I wait on down my work. About somebody to do the okay, what would it go away? Oh, my madam, I
Oh,
n'ebewe ndị mmadụ ekiriwo ya asị na ọ jere ọgwụ asị na ọ jere ọgwụ eyieli mmadụ isi okwu ya ejo pampas asị na ọ jere ọgwụ asị na ogburu mmadụ ebe esori mmadụ asidenti n'ezi o kwuru ihe ego ya ọya ọgwụ asị na ọ jere ọgwụ asị na ọ jere ọgwụ asịrị igburu mmadụ Eke
oko osokuru yi mọni asị na ijelugbo ọgwụ ekori ọya ọgwụ haba ebe mkpụrụ ịkpata ike n'ọdọ eze n'ihe chifu eze n'ihe ọbasị wili ebu nwa na ndị ihe owu n'olu mgbasa na ndị ebudo odogwu wili ebu alụsị n'olu ọzọ ome mmadụ ọgbọ olu mgbasa agba ibu onye ọgwụ o si mụ kelee ihe lụrụ ya ede mụ ọbasị ogonime ọbịdị ya buru ya bụ ihe adịrị m oyi nkeli owu alụsị ego agba ije ọgwụ haba o si mụ kelee ihe chief dọkịta edozi ọbasị bịa onye bụ prezidenti jeneral oyi nkeli owu wefọs asosieshọn bịa ị ga-adịrị m oge mmọnwụ ndị so n'igwe na-eche ogiri ga-agwagowe haba oge na-eze bụ chi na-ede mmadụ eze ndị Igbo n'ọjọ Lagos steeti niile agharịa onye seti akwa isorogbo ọgwụ heba eke eze bụ chi n'obodo Sareke ozu ọdụmọdụ ahụ na mkpagbu ya na Anambra chairman Fadoguma oyi na gasi Anambra steeti onye ọbara ojure agana Sunday ị ga-adị akpa ịbụ onye ọgwụ ego onwe ndị ọgwụ heba ikpe ya ikpe mmemme na nnukwu elu oji ala ti egbo ya bịa eze duru gburugburu Anambra steeti n'ihe adịghị eze adịghị igwe bụ ikolobịa heba ebe ozi obi nna iwe eke ya eme onye mgbagbo onwe gị ba iri ibe eke eme CEO Galama Nigeria Limited Cosmetics Nigeria ebe odogwu na-atụ ego ya agba ijelugbo ọgwụ agba ibu onye ọgwụ iwe eke eme onye mgbagbo onwe agba iso n'ọmaba heba oge na-eze bụ chief ebiadeke sakọtumba ji nke odogwu egwu ebelụoji na-esi agwụ ọgahịa ladajere obenye osi na-esi agwụ onye bụ ụmụada CEO Sakudamba Nigeria Limited ya na Mercedes ga ya ga-eji mmanụ odogwu ego akwa ijelugbo ọgwụ sakọtumba odogwu heba ego na-eze buji weze nne odije oke osisi na-akpatete managing director Siloto Nigeria Limited na Lagos ko na tiye haba ikpe beke okwe bibie igbe dodutu bi ebe ayiri mu igbe na-agbatete igbe ojugo igbe na-agbatete afọ ijelugbo ọgwụ ego gị ndị ọgwụ igbe ejelugbo ọgwụ haba osi mụ kedu odogwu igwe bịala ahịa buru ụzọ bịa odogwu ebe abụ onye ukwu odogwu n'ihe bịa
n'Enugu steeti memba bụ mabụrụ ehi gbada siri ike ọgayala obi ya n'oche mba bụ onye agba ise ndị ọgwụ agba ịkpadara ike heba wekenede bụrụ ifu n'oto ejeri pati egbago eje akunne sedibe biye anadi mmiri n'ọbụ bie nwoke ma akwụnye a na-ebu a na-ebu mawụle ewuyowu ya nke akwụnye agba iso ndị ọgwụ eba ekenede bụrụ ụtọchi odi mba bie ofu mgbe tiri jele n'oge kraịst ozo mmetọ dịdị ezo mi kọlọta dịba yiri mu obodo n'oge bie ọzọ obodo ibime agba isoro ọgwụ agba ịpụ onye ọgwụ eba ebe ndị obodo n'oge n'oge chibu n'oge ozo eji ike eme ozo eji ike eme ozo dara ike akwụsị edokwa m iwe oji na-ebube esiwe nne m eze nkiri onye olo agba ijelugbo ọgwụ ọdọọla mma n'Enugu steeti ọzọ heba oge nweji emebia na-eke onye mkpụrụ osi bịa iji onye ego na okpuru okpuru dịbịa yiri m ori mkpụrụ osi asọsọrọ isi ya ka eji mara odogwu onye ego mere ụwa bịa ori mkpụrụ osi agba isoro odogwu asịsị ikelugbo ọgwụ ebe ọbịa na-eke agba ịbụ onye ọgwụ eba ekeneze bụchi wee too obodo omego wano family ngano omego of company oil and gas Nigeria limited báyìí heba ozo mego oya muri ngano agba ijeluwo heba hello bunago hello biye bune kuribe ediwe eme eku wayi no ni oge padike sino ye wo sino bu madu na palo aba aka na eku ya obodi chanu so ege ese mu wechi opatalike dokujalo go chifu bakuri fadiri na palo ege mama chifu na palo mayo oye babo wa oye mayo na babo wa fi ayi Fedi oyo national service Nigeria limited Oso license officer Yeke di malodogu Driving and forwarding Nigeria di malodogu Wege mogu na babo wa nile mayo na babo oye zaki agba ijeluwo asini ijeluwo alo ya ka na-ekwu ya obodo chanu ụzọ eke eze mụwa chi ọpụtara ike dobujeluwo ori n'ụsụ mmadụ eke ebe n'ọya wa onye mma wuru dịbe a na-ejidere onye mma onye ma n'oturu eze dịbe mma ijeluwo onye ego na mma agba ijeluwo asị na-efu onye ọgwụ eke na-eze bụchi ifusa matu nzekwe akụ ego egwu na mma wuru ebe na-atụ na-atụrụ egwu onye ego na mma wuru ga-yiri agadi egwu na mma agba ijeluwo
esuo gị ndị ọgwụ ndị malado erika nne onye ego na mma eke na-eze mụwa ji ike eze otutu ụlọ ndị izie oji ukwu na-eburu mmiri ezigbo ya obodo agama na-eburu mmiri ebe ndị landlọdụ na chili mara bishọpin ibe ichi onye buru mmiri na lagosi ka ị na-achụ ego ijerugbo ọgwụ ejesi na gburugburu oke mara ibu ya banyere m onye buru mmiri akwa ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ebe gị iwe ụlọ masịrị onye ọgwụ ga-ekene odogwu oji ifufe oji oke chukwu atiri ihe onye masọpụ ite gị bụ yiri m oge osiri ọkụ ụlọ Nigeria Limited oji oke chukwu anabaka ọ na-agụcha agwa o jere ụgbọ ọgwụ ego ya ọya ọgwụ ego ya ndị ọgwụ ebe ego eze obodo nne m ego eze m nke n'igwe eze ọhụrụ na-esi n'igwe egbe otu nke gbapụye egbe afọ gagana egbe ọgwụ na-efu mgbe onye ụlọ igwe bịagiri asị n'ije gwa ọgwụ egbe mmadụ ike ibe ya gwa aka na onye ụlọ asị na ịbụ onye ọgwụ asị na iburu mmadụ egbe oge egbe azọ ọgwụ ọgwụ abịa iwi egbe n'olu ụjọ na-etiri ọmọwụ onye bụrụ igwe mma egede mmanwụ onye ebe obodo ga-anaghị eborugbo arụgbuna gị na-arụ ka mmanwụ na-agba egede eze ebuwe chifu ọgụrụ nweke onye egwu n'oge egwu na-eso oge aka ji ofo nke na-abụ aka ji obodo yiri m ozo kweke odokwu na ijerugbo ọgwụ ọgụgụ nweke dịbe yiri m aka na-alụ ụlọ dị mfe oge ezuwe ya riri ezigbo ya obodo agwa ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ọgụgụ nweke bụ mmanwụ na-ebe alụ ege eze mụba chifu chukwujekwu mege liwe afọ ibe yiri mayo nagrate andolu banyine ofu nwa bụ jide ebube gibe yiri egwu egwu jide ebube na South America gibe yiri agba ijerugbo ọgwụ CEO niile chọ limited gibe yiri ezigbo onye obodo nna oze ezemụ na-eke ọ natara dịka mma gwa onye bụ ya ọ natara dịka mma enwere ifu Michael wefọ nna beghị onu gibe yiri
ibu gochukwu okongwe ugochi meleze n'enugwu ugochi meleze onye n'ugwu asị na ijerukwa ọgwụ asị na ijerukwa ọgwụ ego gị ndị ọgwụ oge nwoke na-ata akwụkwọ ugochi meleze na-ata akwụkwọ mmadụ ekwughị okwu na-ama mmiri na-ama mmadụ hapụrụ ya olugo ọ batara ego asị na o jerukwa ọgwụ asị na o gburu mmadụ mmanwụ na-akwa alụ aja ewe ọgwụ anụsị ego gochi meleze wee mkpọ ebe ndị ọya nwanne egochi meleze n'enugwu ugwu na ugwu n'ihe asị na ije gwa ọgwụ onye ime kere gị na ọya dịrị gị mma ego gị ndị ọgwụ ebe buru igwe mmadụ wee buru m egede jewe na m na Anambra eje ekele tinye Pita na-azọ ofe eze na-ebube na Anambra ofe eze na-ebube na Anambra yiri akwa ijelukwa ọgwụ asị na ịbụ onye ọgwụ ofe eze na-ebube na ịbago mmọnwụ ịba eze chimeleze na Anambra bie ụzọ ji ego ebe ọzọ na Anambra sị na ijelukwa ọgwụ ezigbo mmadụ adịrị ofele ụzọ mmọnwụ na-agba alụ ijele eze egeze so weta nche eje bụ kedodo Chifu Simon Uyenne oge n'ime n'eze were niile onye ji efebe mmanụ akọtatụrụ n'eje steeti ka ọ na-achị egie Simon Uyenne o ji na-ese moto bịa yiri m onye ego oji ego moto Simon Uyenne oge n'ime ewa n'ofu ezi owere kodokwu oji moto moto na kototule asị na ije ego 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 onye ọgwụ onye ebe obodo bụ onye ekele ebe jụrụ ebe oji ndọgwụ ya na mgbawa abalị ya oji valentine oziọma ego na-ebi ya ewu ego na-ebi ya yiri m ụzọma akụ ego egwu uwe akụkọ ya ọgwụ akụ na-atụrụ egwu ụzọma onye ọgwụ agbata obi fada n'ọgwụ CEO Adeko Santivilas Robert na South Africa niile ezigbo onye ego asịrị jekwa ọgwụ ego gị ndị ọgwụ agbata egwu ya ịmara ọgọ gawa ndị mere oge eriga nne onye si na ịbụ onye ọgwụ ego ya gbawa na anyị ga-na-ehiri anyị ga-na-akpata aka nwoke kpata ike asị na ọ jerukwa ọgwụ erie nri oge isi ọgwụ haba ego eze emume ji ije ohe wee na-akwụdo ọgụgụ egwuregwu otofe ewe na ndụ n'ochie nwoke mmewe otofe gide n'ime ọhụụ ezi mere oge ike onye ego na ndụ n'ochie akwa ike gwa ọgwụ asị na ịbụ onye ọgwụ ajọ obi ka ihu ime eburu mmadụ kedu ihu ime ebe onye emere ike nteli n'ebe dasịrị igbo nne mmanụ ọgbagọta na mmanwụ na-agba n'ebe nwayọ bụ jejuwe wọ́n lè ti o mọ̀ ẹgbẹ́ bí. òun náà wà lọ. ẹgbẹ́ alọ ibà. àánú sọ ndọkọ. Jẹ́ pẹ̀lú pé òun náà wà lọ. Nna pé
ni wewe medikansi abazai gogo oyo lo mauna kwe akwai jalbo asani boyo oyo lo oba jabato abamoyo asani boyo mauna kwalo ayaka ne tuya akwai jalbo haba Bagadeze boga mutalaro anayo kelwe oga yukowa ogwe bakindo iwo yas the president ishayela ofiho yedo abai boyo asini kelwo haba bagadeze muti idobi Ozo ma wadi kewa Ofe meki yokido yimu Ozo wa madike Ofe gomini wa Ofe meki Isodo Wanti wesi company Ego company Oil and gas Ofe gomini Yapeti marodo Abai badalike Asini foyo Heba Ego neze muji Mona Balo, Ego ishukwene Chanoso, Mona Balo, Ego kodike Nukwaji Ego kodike wa Nukwaji Oga moni gaji Nakanula Ego na mulo Ego kodike Ode kuchega Awa ijaluwogu Ego neze muji Emana ni weto fieka yimu Obele kude sefu Emana kaina Oye Wato street Enugu state Emana China Mr. Ibu Global Resource Nigeria Limited Kadina Lagos Ebodo kuna tiyekie Eba ijeluwogu Haba Mona Balo, Chanoso, Elu mama soso kedodogu Oje dodogu Doko yo ebiye Oyo gana masiro Oke bodogu Doku no ye Nadi bine tiki na masoso kande Ozo doku no ye Oji wote boko Dambuke Ebo doku na chek Ozo mi kolobe Akwa ijeluwogu Akwa ijeluwogu Ebo sikido nore Akwa ijeluwogu Eko wenkogu Haba Ebe no yu jade silo moku Eko yesu lo yeme Owa kwali ye Inawe Oke ma peji Ameji oga Otibi kiye na muli kanu Haba Ozo kuebi beweli yo Oke ma peji Abai boyo Aseni jeluwogu Haba Olo kunike na kudodo Ayi ane ane dilo dogeni Abamano doye dilu dogeni Ego muma woke padike Asino jeluwogu Asino jeluwogu Madi diyeli Asino jeluwogu Ego lokodo Efuso lokodo ye Ego windogu Enye jama soda nuke yike nodogu Oyo bago tule Oze na besheri ozokolo Madi diwe Alusineru Oye masodo Ozo ti o kare wawa pali kiye Akwa ijeluwogu Akwa ijeluwogu Alusineru Badala masoda nuke Akwa ijeluwogu Akwa iboyogu Ha! Eze kuto na kure Kokoku na kwe Iba! Asini ijeluwogu Asini ijeluwogu Ego di ndogu Enu kweweli mbede kanna judi Oye jile kwewe kola ju Oye kuna juwego Ego kume Ego yibo na so Kedi pegebe Ego kundogu Ego kundogu Adi pati kekibi asino jeluwogu Asino kuru madu Ego wendogu